ejebe n'Nsụka utubudu n'onye achọrọ egwu wedelu leta ọnụgọdelu sịmụ bịawa Nsụka tata ka mma mma na mgbekwere uchi ndị Nsụka mmadụ anọbụ nnụ kedu ka ndị isi eziti wee bịaba ezọla ọgbọ mmadụ anọbụ nnụ ọ bụrụ o nwere aka ji akụ na Nsụka ka ndị ụlọ o nwere aka ji akụ na bụ nnụ ndị Nsụka ndị bịara abịa dị ịkpala ọnọdụ ọdụzi mma enwekwala okolobịa na-abụ nnụ uche nwadoghị na lala ụlọ udududu nsubere onye malụ n'obu mmadụ ibe ọ ga-eli ya ife ọ ga-elikwa ego ife uche nwado a na-agbado bụ nna nkịtị na-abụ nwa mụrụ eziokwu bụ ndụ na lala ụlọ ịgba nkuli nkuli ana m eje mgbada udugbetu na-egwu onye chọrọ nwaanyị chọrọ ezigbo ibe na di na nwunye egwu ofu ndị ga-ama ọba barịsa mma ọba igbo ana m eje mgbanụ nwoke chọrọ nwaanyị chọrọ ezigbo ibe ka ịmalụ nwoke so ihe eche mmadụ eme nwanne m onye egote etuli ibe anya igboroko dụnụdụrụ igbo ọnụ na-ekwula ọra bịago nne ayaka Jizọs n'ọnụ na-ekwu na ọnụ na-ekwuru Igbo na-egwu ebili filosofa ndị egwu ebili mmanwụ n'ọnụ na-eti oke egwu kedụ usorodo onye kpọrọ anya ụtarị ọ na-alọ n'ụlọ ka njikwa anya onye kpọrọ anya ụtarị ọ na-alọ n'ụlọ ije kwurudu sube na nkuli nkuli mmejikwala nwa ya ebe mmejikwala nwa ya ebe mmejikwala nwa ya ebe ọgwụ a na-eke ọlọka agbapụkwa anyị masube kedu onye na-ekwu okwu ọnọbala ụda kedu onye na-ekwu okwu jikwala nwayọ ka onye anyị na-ebi ya ka ọ malụ ụlọ ọbanye egwu na ndị ya ga-asịgbo ka anyị na-ọbanye jegwu nwa rie nnukwu ukwu ana m eji nje ịgba nkuli nkuli ana m eje mgbada PDP unu na-eme ọfụma ana m ayọ Chukwu unu ga-achị anya mbara mana nne na ụlọ anya mmanụ na-ezugbo nke eme ụzọ mgbara ụdị Enugu na ọ dịrọ mma ụzọ si ya na mbara bụ ebe Nsụka na ọ dịrọ bụ na mgbọgbọrọ gọvanọ ana m ajọ ndị Nsụka una mabala gọvanọ ụzọ si wee bịa Nsụka na ọ dịrọ mma ma taa ụzọ si wee bịa Nsụka moto wee mebisie nne nwa mbara njebe mekaniki una mabala gọvanọ ka nchiwe ụlọ ndị Nsụka ụnọ na-agba kwilikwili ndị Nsụka ana m achụkwu ụlọ ụnọ na-eyi akwa n'ebe PDP o nwere ezi alụmalụ na Nsụka o nwere ezi alụmalụ na Nsụka onye mbuba onye mbuba na-ebuba dịkwa mmanwụ saịbọọdụ ka m na-agụ ebe esiri odogwu so saịbọọdụ ka m na-agụ ebe Enugu eji abụ saịbọọdụ ịgba nkuli nkuli okolobịa ebe na-ebula akịo okolobịa ebe na-ebula akịo ọgwụlọka arizu unu mee ịma na-ewerukwa unu n'ime mmakọ ndị PDP ụmụ na-eme ọfụma mana ezi esi wee bịa Nsụka dịrị ọmụma achọ ebe gọvanọ na-alụ n'ụlọ ụnọ na-eyi yunifọm ụnụ na yunifọm ọwụnụkwu ndị yunifọm ụnụ amarịbe mmaoge onye ga-achị naanị nwanne ga-edozi ezi si bịa Nsụka kọrọ na ọ dịrị mma every time ka ịbụ otu na-enye m ọnụ every time ka ịbụ otu na-enye m ọnụ onye Nsụka na-achụ ajụghị ụlọ onye Nsụka na-achụ ụlọ onye Nsụka kedu ihe ọ na-arụzi ọmụma so saịbọọdụ ka anyị na-ahụ so saịbọọdụ bibọọdụ ebe o soro ka anyị na-ahụta o nwere ibe a nwụrụ ahụ
ibe dị ka Nsụka obere oge dị anyị anọrọ ụlọ ọchịchị ụnọ na-akpọgbu mmiri were ụlọ taịmụ fụ n'ihe oyi na-atọ obere oge anọrọ ụlọ ọchịchị ndị Enugu ịma na abụ na-ahụ anyanwụ ndị Kano ịma na abụ achala ụkwụ ndị Nsụka obere ọbụsị ụlọ ike ekele ụlọ ụlọ wee rie mgbe ọrụ ka anyị na-akwado ezi isi bịa Nsụka n'ụwa ọ dịrọ mma